Igbo Class World, anyị ekene daalụnụ. Igbo Class World, mma mmanụ. Anyị bịa ikenekwa unu ekene nke taa. Anyị kọwatụkwala unu ka anyị si wee gụ akwụkwọ nke taa. Anyị kọwatụkwala unu ka nne na nna si gaa na-eme ka ọ na-adịlifa mfe maka ịzụ ụmụaka adụrụ ofele, ka ọ na-adịla unu mfe maka na ihe afụlụ n'izu ụka na-akarị akarị. Onye ejisiri ike ọ na-ada ada, ịdachazie ada ịbụziala atụrụ mụrụ ebune gba aka nwa. Ya bụ anyị ekene unu lọlọ amụ gbakete ọsọ. Anyị nụ na-arụ adịrọgị. Onye nkụzi anyị bụ lọlọ amụ, anyị tinye gị n'ekpele ka ịgbakete ọsọ. Lọlọ ọmịiko, lọlọ okoro, lọlọ chika, anyị ekene unu daalụnụ. Anyị na-asị ka unu dịka echi ada agwụ agwụ. Ndị Igbo Class World niile, unu ya adịkwa ka echi ada agwụ agwụ. Anyị agụgokwe nke taa gbasaa. Anyị mere ọnụ ọgụgụ supa enye. Anyị mekwara nkọwa onwe, introduction n'Igbo, nya afa gị ma afa nne na nna gị. Anyị kwuchelu ụmụ ihe dị one ahụ ịkọwa onwe. Ụmụaka mụtakwala ya. Fasi ebe dị iche iche wee bịa. Ndị si Amerịka, ndị si na Europe, ndị si Asia, ndị sikwa na Canada, ndị si na Australia. Fancha gbakọtachakwa ebe a akụzielife. Obi dịkwafa aṅụrị. Ndewonu Igbo Class World. Eji m n'aka na unu na-emekwa ọfụma maka ihe pụta kịta bụ foonu ka m chọọ itinye anya ebe ụmụaka nọ. Foonu ya bụ ihe ọpịpị. O nwere nwaanyị na-akọwalụ m si m na ụmụaka ya fada egezie ntị. Sọsọ ihe a na-egezi ntị bụ foonu bụ nne na nna mụziri ụmụaka. Nọọ foonu bụzi gịnị? Nne na nna mụrụ ụmụaka. Ụmụaka na-egezi foonu ntị, fa na-azị ege nne na nna fa. Ọ na-ajụ m si biko ka ọ ga-eme na ihe akarịkwa anya. Si m kpaali alụ, mkpachakwali anyị, si ka m bịakwa kpaalụkwa unu ka unu mụtakwa. Ya bụ o nwee foonu. Ọ sị na ụmụ ya niile nwechiche foonu. Onye ọbụla nwee foonu. Mgbe niile fa akpọdo isi na ya. Mgbe niile ọ na-alụfanya zo fa ejekwa wepụtie. Ọ na-alụfanya zo. Isi kedikwe nke bụ igotere ụmụaka niile foonu. Ụmụaka kwesịrị ịdị na-aga na kọmputa na-amụ ihe. Famụchaa ihe ịnọlụ na-ama ihe ha na-eme. Maka igochelu fa foonu, fa ncha ihe ha na-eme ịma mmazi. Fa nwee ike banye ebe ọzọ, banye ebe ndị ntọrị ga-atọrịfa. Ya bụ mgbe iji nwee ego gochitelu ụmụ gị niile foonu, kịta ihe achọ iji eme ada emezi. Nọ a na-akpọdo isi. Ọ sị na ọka o wee na-eke ejifa ka fa wee na-enyeli efe. A na-enyeli gị efe. O foonu ga-azụzili gị ụmụ gị. Nekwe ka ụmụ gị tetoko mebie na foonu na-azụzi ụmụ gị. Ịrapụzi ụmụ gị foonu a na-azụ ka fanyeli gị efe ka ị wee na-eme nke gị. Gị na onwe gị a na-apị, ụmụ gị a na-apị. Unu niile akpọdo isi na foonu a na-apị. Foonu a ka m gwakwa unu, ọ bụ nnukwute ajọ ihe. Ọ bụ nnukwute ajọ ihe nke bụ na ọ bụ na ị kọntrolu ya. Foonu a nala ụmụ gị ụbụlụ. Onwezikwa ihe ha ga-ama. Ofu mkpụrụ akwụkwọ fayara amazi, maọbụ ofu mkpụrụ ihe a na-eme fa ama mmazi. Ihe na-esoghelifa. Ọ bụrụ na inyefa foonu, ihe ị ga-eme bụ igwefe oge fa ga na-apịa. Oluo inyefanya. Olukwe mgbe fa ga-akwụsị ya, ịkwụsị fanya. Ofu awa ezugo nke na ụmụaka ga-apị foonu awa 5-6. Ịmakwa nọọ ụbụlụ na-anabatacha ụmụ ihe a. Ọ ya anapụghị ụbụlụ mee fa ya arụ, mee fa ama ngezi gị ntị. Ya bụ ị ga-ejisi ike kee akwa n'ume ka isi weli foonu nyeche fa. Malụ ka isi gaa na akọntrolu fa. Ịmalụ mgbe ị ga-enye fanya, ma mgbe ị ga-analụ fanya. Ọ si onye ahụ bee ọbala, ịrapụ ya.
osi anya na-ebe akwa kafa ghara ibe akwa ka iji ga-eweli fonu nye emechezi ụmụ gị mebie isi na fe emebinerigo gị wanyị nọọ gị nwanyelie fonu ahụ a si nnọọ onwe nwa na-ebe akwa o ji mkpịsị ite ebe akwa o ji mkpịsị ite na-ebe akwa mama ya wee na-anali anya ọ na-ebe mama ya na-anali anya ọ na-ebe osisi rapụrụ ya ka ọ kwụsị ibe akwa nwatakịrị were mkpịsị ite lụkpọ anya anya akpọ n'ime na anya akpọgo kịta na o ji mkpịsị ite egwu egwu ọ bụrụ ihe imelie ka ọ ghara ibe akwa ka nwa gị ghara ibe akwa inye mkpịsị ite ya were gwulibe egwu onye ahụ ka ọ dị na fonu iwelu fonu nyechiche ụmụ gị niile fa were gwulibe egwu kịtazi fonu ahụ ga-alụ ọrụ asisi bịa igbo klaasị ka itinyelu fa zoom ka fa wee nwee ike lụọ ọrụ welu fonu ahụ lụọ ọrụ isizie na ị na-eje ọrụ na ọrụ ga-ekwere gị na fa nwekwara akwụkwọ ọzọ fa na-ejecha ihe ọmụmụ ọzọ fa na-amụcha eziokwu na ị na-eje ọrụ ịma nnọnwụ netefa ka fa wee bata zoom mụọ asụsụ Igbo mana ị na-enetefa fa eje mụọ German mụọ French mụọ ihe niile mụọ Itali inetefa sogheliefa ka isi esoghelikwefa bụ fa agụgo akwụkwọ ndị ọzọ a izuụka abalị ise n'izuụka ya bụ abalị ise n'izuụka fagụli abalị ise n'izuụka ka ị na-eme ebe a fagụgo akwụkwọ abalị ise n'izuụka Satọde na ụka otu awa ikwesị ịnọ ụmụ gị nso gị na fa na-akpakọrịta isolufa mụọ Igbo maka ụmụ gị amara asụ Igbo adịrọ mma maka fa bụ ndị Igbo ebe ọ bụ na ịkụzi nwụrụ ofe Igbo ikwesịrị ịkpọbata fa n'Igbo klaasị ka fa nọ n'Igbo klaasị mụọ Igbo mana isi na inwere efe kedu akwa si ọmụlụ zụọ irepụzielu fonu ọ na-azụlụ gị nwa ọ na-azụlụ ọrụ fonu kwesịrị ịlụ ịkpọbata fa n'Igbo klaasị ka fa nọ na zoom ka a na-amụ ọ bụrụ osi kpọrụfa bịa abịa ọ bụrụ ọbịbịa face to face nọọ zoom oluo iklikie link ịbata ife ụmụ akwụkwọ ibe gị fụ ndị nkụzi fancha niile anọlụ na-agụ akwụkwọ ọ bụrụ osi kpọrọ bịaba abịa unu ga-ege ntị ghọta ihe a na-ekwu maka ụfọdụ na-akpọ na-asị na kedu ebe ibi kedu ebe ibi ka akpọtaba ekwuchie nọ na zoom fada aghọta fa na-eche nọọsị kpọrọ bịa abịa ị ga-anọ be gị ebe ọbụla ibi na Amerịka ibi na Eshia ibi na Atlantika ị ga-emeghe fonu klikie link ọ bụrụ na ị chọọ ka nwa gị mụọ akwụkwọ ideela anyị edemede na fonu anyị ntinye na this topic na ị chọrọ ikwu afa gị kọwaa onwe gị o nwee ihe na-ewute anyị mgbe niile mmadụ bụ idelu mmadụ ọbịa odebe ihe ọghara ekwu afịa ọghara ekwu ebe o si abịa ọ dịzikwa na ịchọ ịstọọ afịa na fonu ma ịma na ihe ị ga-eji stọọ afịa ya na ama ma ị ga-asị nwoke nwaanyị ma ọ bụ ịchọọ ikpe ya fa ịmara ihe ị ga-akpụ ya akpụ ọkwa ndị gụchala akwụkwọ macha ihe mmadụ bịa ọ sị gị ihe lọọ pụọ ọ chọgodo ide ihe obido debe ihe ọhịa na-akọwa onwe no introduction ọjọs nnọọ bido debe ihe otu ide ọ nwere ike isizi afa m bụkwa nke a ma ọ bụ na-ekwe ebe nsi na-ekwe ka nsi wee fụ unu ọma nkọwa nwunye nọọ igbu mmadụ oge ihe a bụ igbu mmadụ oge ya ka anyị ji akọwa ya mgbe niile o nwee ndị ọfụ na-abịa na-abata online kwa mbọsị Facebook ndị mmadụ na-emeghe Facebook mgbe niile mana ọ bụrụ ihe a ga na-akụzi kwa mbọsị itiwe slate ọ bụrụ si sụba oyibo ịma asụ ya mana ọ bụzi mme ihe dị mma ịma mma mie nọọ ịpụta idelu mmadụ edemede ị ga-ebu ụzọ kọwaa onwe gị unu abịazina na-ede ihe lọọ ha ịpụọ ama mma ọka na-egbu mmadụ oge eme gị ignọ kịta isi na eme ignọ na adị rut na anara atụpụ ọnụ edechichi ya adasa ọ bụkwa na anyị asara gị ideghelie enyi ofu ndị adịrọ enof iji bido taba ụta maka na meseji anyị na-eresive ọ dị too much ọ bụ ọka nkụ ụfọdụ na-agbada ala tụmadị ndị edere afafa ndị ijiri afọ ọbụla stọọ ọgbada ala ada afụtazi ndị onye ọbụla ijiri afọ ọbụla stọọ na fonu ma ọ bụ n'ebe niile
o dee ihe ọ na-agbada ana ya ka o ji dị mkpa idegodi afa gị ka ihe ị na-ezo afa gị ezo ka ihe ị na-ezola afa gị kama ikwuo sọsọ ya first name afa mbụ gị ịrapụgodi nke itinye afa nna kee ka mmadụ oke ọkpa njulu mmiri alụ afọ ga-apụta nnọọ ịmabụrụ mmadụ ụfọdụ akpọba akpọ ada akpọ ma ịmara mmadụ mbụ gị na ekwubere okwu ihe ebu ụzọ dee ihe dee edemede kwuo afa gị kwuo onwe ijụọ ọ gị kpọọ ma ọ bụ kedu mgbe mma akpọ ga-adị mma ka onye ma ihe si eme ụfọdụ ha mabụ okwe gị bifo ọbịa ọkpọba na vidio kọlụ ozugbo ihe ebu ụzọ debegodi ihe kwuke afa gị ya ka anyị ji ekwu bụ unu bịa si anyị helo ha anyị amara mkpa gị nye anyị jiri okwu o nwere ihe iji abịa ịbịalụ mgba asịrị maka ihe dị gị mkpa ị kwesịrị mbido ikene ikwu afa gị idebe ihe ịchọ ide ozugbo ọnyanwa ya ka anyị ji si unu na-akụzikwere ụmụ unu weta ọ bụrụ na ịgonyete nwa gị fonu fanche ofu ifuru na ọ divide go famili gị onwezi onye ma nke ibie na-aka onye ọbụla na-emeli nke ihe ewepụta oge tv wepụta oge nnọkọ wepụta tv gbanye tv onye ọbụla abịa n'oche n'ọlụ ana-ediskọs ihe na-aga na tv o nwere oge tv ọ bụrụ nke na fonu zikwa bụ ihe bụzi mama ụmụ gị na papa ụmụ gị fonu bụzi mama fana inwe ọnụ bịa na-agwa m ya mụkpabalị ga-alụ kedu ihe ị ga-eme na ụmụ gị ada anụzikwa okwu n'ihe fonu kwu kafa na alụ ọ bụrụ ọnụ mụnwa mere mma akpali ga-alụ weli fonu kwara chaji chenye kwara famechi ihe inyefe otu awa fapịa fapicha ichikọlụ maka ịpịarị nne na-emebikwa ihe ọ ya anapụfe ụbụlụ onwezikwa ihe ụmụ gị ga-ama ofu mkpụrụ ihe ifu kafa si gaa na-ezuzuzi fa ga na-ezuzu na-agba onwe fa okilikili ka nchụanwụ nye aka ncheanwụ onye ahụ kafa si gaa na-eme akwụkwọ fama mmazikwa ozi fama njezi gị bụ nne na nna asị ọmụta azụọ ka ihe ị na-abịazi esikizi help esiki advice onye maka nne gị wepụta oge tv unu ga na-anọkọ na-enene ihe onyonyo nọkọ ọnụ ọ bind ya family together ọ na-abind family together unu kwukọlite okwu onye ọbụla amalị ka ibie si aga ụmụ gị ekwesịrị ichicha fonu je na-apịli ihe sofa na-abanyezi n'ọnụ agụ fanwe ike balideba ebe ndị ntọ ga-atọlụfa ya bụ oge ihe eji fonu ga-eme elugo ụfọdụ si na ụmụfa etoghechego na fa ama mbịasị ụfọdụ si na fa na-eje ọlụ ka ihe dị mkpa bụ na nwa gị ga-asụ asụsụ gị sụọ mother tongue ọ bụrụ their first language fanalụ ụlọ ma fa adịna ka onye ọbịa na nna fa ọ bụrụ na ị sụrụlụ nwa gị igbo ka ọ sụọ igbo nwa afọ igbo ịma na ị na-emegbu nwa gị ahụ emegbu ị na-emegbusie ike maka ọ ya emeche tọnkwa against you and ọ ya emechekwa kpafuo ma ọ bịa na gị nso mee ka onye igbo ọ ga-eme ka ndị ebe ibi befa ifugo ofu nwa wele egbe gbagbuo mama ya o were egbe gbagbuo mama ya pụọ n'ụzọ gbagbuo onye ọbụla ọ bụrụ ihe ndị be anyị ada eme one ahụ ihe na-akụzi ife ụmụ ihe dị iche iche ndị be anyị ada eme na ihe ndị be anyị na-eme na ihe eji mara anyị na ihe eji mara anyị na ihe anyị na-eme oyi anyị na-akụzite ma n'igbo klaasị anyị ede akụzi sọsọ asụsụ mana anyị na-akụzikwa ma omenala ka ndị be anyị si eme ihe ụmụ ihe anyị na-akụzite anyị akpọgo oku ndị nne na nna ụfọdụ si na fe nwere efe mana ị nwere efe eje ọlụ ị nwere efe anụ ana enene ihe nene enye awa ịtọ nene enye ịnọ mana ya na-anọ nwaana nedo ụmụ gị anya ka fa mee igbo klaasị ofu awa mbọchị ụka menye ofu awa mbọchị satọde ịma nnọ nwaana isikwa na ị na-eje ọlụ eme travel ịma nnọ nwaana nedo ụmụ gị anya ka fa mee igbo klaasị ofu awa ịnọrọ ana nedo ụmụ gị anya ka fa mee igbo klaasị ofu ị na-emegbu ụmụ gị o gosiri na ọlụ ka gị mkpa karịa ụmụ gị na ego ka gị mkpa karịa ụmụ gị nya asị gị kịta nya gị bulu ụlọ niile bulu ego ka achịkọrọ ụmụ gị
isi fafa chịkọrọ ụmụ na ego ka gị mkpa. Ọ ihe ịchọ ịgwa anyị like ka achịkọrọ ụmụ gị chịkọrọfa nnọọ ịma mfụzifa ka ebunye gị ụnọ enu bunye gị ego nkata ego juru ụnọ enu niile. Ihe asị mba na ịchọrọ na ụmụ gị ka gị mkpa. Ụmụ gị bụ ọlaọcha ọlaedo. Ihe enyefe ihe kacha mma bụ asụsụ gị ka ị ga-enyefa. Ihe ị na-achọ ịkọwa bụ na ego ka gị mkpa karịa ụmụ gị. Ya ka ụfọdụ ji asị na fa na-aga travel, na fa bụ travelers, na fa enwere efe, na fa na-alụ ọrụ. Ụfọdụ si na fa enwere efe, ụfọdụ si na ụmụ fa etogego. Ị na-eluzu hope si na fa etogego ba bitogelibezie aka na fa emebego, fa mebezie nnọọ na fa emebego, fa mebe ihe so. Ị nwere ike ịgbafa breki, gbaa fa stop, gbuo fa u-turn. Nọ ịrapụzi afa fa potolu gaba gị na onwe gị ka fa nyekweli gị efe ka ị na-epoto na-aga. Ya bụ mgbe ọ ga-eluzi ọ ga-eseti fa na-emezi ka ndị ibi na befa na-emezi ihe so ọfa. O nwekwa ike nwanne a na-edina esikwu nwanne ya maka ọka ụfọdụ ndị ebibefa ma ọ bụ nwoke a na-anụ nwoke, nwaanyị a na-anụ nwaanyị. Ọ ihe ịchọzi ka ụmụ gị mebe. Ọ bụrụ na ịchọ ka fa mebie ngwa fa mebe ọkwa ihe onye chọ kọf, ihe onye chọ gịnị kọf. Ndewonu ka m rapụ unu, ọ ga-adị oge ọzọ anyị ga-abịakwa kwuo okwu. Igbo klas lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha bak ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha Igbo klas lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha anyị nwe mmeri, anyị nwe mmeri anyị nwe mmeri, ala anyị emeriela anyị nwe mmeri, ala anyị nwe mmeri anyị nwe mmeri, ala anyị emeriela anyị emeriela, chi anyị emeriela anyị emeriela, chi anyị emeriela anyị emeriela, chi anyị mmeri anyị emeriela, ala anyị nwe mmeri. Igbo klas lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha bak ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwere egokwa onwe ha ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwere egokwa onwe ha ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha bak ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha anyị nwe mmeri, anyị nwe mmeri anyị nwe mmeri, ala anyị emeriela anyị nwe mmeri, ọdịnala emeriela anyị nwe mmeri, anyị nwe mmeri anyị nwe mmeri, ala anyị nwe mmeri anyị nwe mmeri, ala anyị emeriela ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha Igbo klas lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa asụsụ ha bak ka anyị lụsi bọọlụ ike. Ndị Igbo enwetagokwa ọdịnala ha anyị nwe mmeri, anyị nwe mmeri anyị nwe mmeri, chi anyị emeriela anyị nwe mmeri, ọdịnala emeriela anyị nwe mmeri, ala anyị nwe mmeri. Ngwanike emesianụ ugo ebe n'aja iskia nnọọ mama Biafra wao ịma anyị ekene unu. Chile Ezekwere anyị ekene. Pasca Flora nnọọ jisi ike. Pasca Flora anyị na-ekene unu. Daalụnụ unu emeela ndị be anyị, unu mere ọfụma wee bịa. Ngwa ka emesianụ mgbe ọzọ anyị ga-ekwukwe. Unu deela anyị edemede na inbox anyị, gwa na anyị ihe unu chọọ, kwuo na afọ unu. Jisi na ike ọ dịrị izi. Ụmụaka na-eji amụchi ihe ndị ọzọ
kpọtanfa n'Igbo Class World kafa mụọ asụsụ ala nnafa kafa ghara ịbụ ndị furu efu kpafuru akpafu, ndị amara asụ a na nnafa mother tongue ma ọ father tongue. Fa ewere oyibo na-eme first language, were oyibo na-eme mother tongue. Fa amara ebe fa si, fa ga na-akpakwa agwa ka ndị unu bibefa, fa ga na-akpa agwa ka ndị ugwu maọbụ ndị Europe ma ndị Amerịka. Ihe dị ukwu na-emezikwa kịta, onye ọbụla kpakọnata ụmụ ya ọmụrụ zụọ. Neta ụmụ gị ka fa si ga-ebi ndụ ma fa too. Napụfa foonu, oke foonu adịrọ mma, iweli ya nyechite efa ka fa wee nyelu gị efe, ka fa ghara inye gị nsogbu, ka ị wee nwee ike na-eme ihe sọ gị. Ị ga-ama ka isi gaa na-enyefe anya taịm ọfa oluoyi na ka ọfa osi onye a na-ebepụta ọbara na ka ọnya kee mgbado n'ukwu. Ịzụ ụmụaka abụrụ obere ihe, ị ga-eke mgbado n'ukwu wee na-azụ yara adị mụcha tụrapụchasị mmadụ zụbaziala gị maọbụ isi ikibezie help ebe niile. Ọ nwatakịrị onye ebe a Britain a o jechie ngabata amama ebe o si weta egbe anapụcha anya enyekwu ya, o wetazie enyi onye mbụ ọ gbara ya bụ mamụ ya, mama ihe mamụ ya merie. Ọgba anya mamụ ya weli pụọ street jee gbagburu ụmụ mmadụ. Ifuro na azụrụ ya azụ, ndị be anyị ọ na-eme one ahụ? Mba. Ọ bụrụ na ị nara azụ ya agwụ ya okwu akparịta ya akpa nso ebe ụmụ nwanne nọ, ọ ga-emekwe ka ndị ebe ahụ. Ọ bụrụ na ọ mara asụsụ gị, ọ ma nchọkwa ịna be gị ahụ ebe ọ ya adị ka onye ọbịa na nna ya. Olu a na-akọ ihe ọ na-akọ bi, ọ mara asụsụ gị, olu onu dute tapịrịta o wee na-atapịa onye natara na nna ya. Ifuru na o nwee ka ọ dị, ka emesịa ka ọ dị na mgbe ọzọ.